nke Igbo aka na mishi to. Ke kwete go. Ide ezu ike nu. Ezu kata fa ezu ike. Ha? Ezu ike yere aka, yere o aka. Akwali meta na. Ha? Chinas. Chinas ogini. Onwe. Ogini bu no nwero. Ogini bu no nwero. Chinas ogini. Ogini me. Gịnị bụ ife a mere? Gịnị tụmụ na o nwere ọmagị na ebe a? Ite nke bụ na ị natara nwere ebe anyị na-abata. Isi ma abata sị na nwere ife na-eme. Biko nwe ka mmadụ ya esi zuru na ike gwụchasịchara ma chọrọ m izu ike. Gwa m ife na-emenụ ka iwezu ike. Chinasa na-ezu ike ndị mere isi na onwe ihe ndị na-ezu ike ebe. O nwere ife mere m. Ife mere ede isi oji bee enwe ya. Ife ọgwa. Okwu gịnị? Okwu ife ọgwa m. Ma nkwe ka eziokwu nwere ife okwu chacha. Ya bụkwa na ihe obi m na-agwa m. Ka anyị nebe n'ihe anya. Hey! Lucy! Hey, Uncle Joe, Fioma. Kedu ka ime? Adụma. Hi, Lucy. Nke natakwa mgbe nne na nna ya na-anọrọ ya. Fajebekwa na Abuja. Hey! Ọkwa eziokwu. Oh. Ike akpọfa na fon befe nataba. Mgbe onye ka ma gwa ga-adara ekwe ka anyị were ekwentị wee na-akpọ mmadụ. Ha, nne m gbaalụ m, ọ gbanarị m n'uche, gbaalụ m. Ha. So, naanị m ga-anọ na nnukwu ụlọ. Mba o. Ka ehi ga-ekwuzi otu, ite nọ n'ya. Ọ ga-enyelu gị aka n'ịkọta ya n'ife niile ma nne iyo ma ife ọbụla ị chọọ. Onye na-ekwu okwu nri. Ndị na-ekwukwa ime na ya ga na-akparị nkata ngwa ndị ebe a na-ekwu okwu nri. Ngwa mefe me. Biko hapụgo Mma akpọ nna anyị na fon. Ọ ya anata. Imaro, Daddy, iwa tọrọ gị ọchị. Gịnị mezi? O nwere udo dị. Ngwa gezi mommy. Amara m ọnụ. Daddy. Gezi mommy. Daddy, mama na. Ebe ka mommy no wa ko. Daddy. Okay. Gezi mommy.
ngwa were phone jiri aka gị kpọọ ya jụọ ya ebe ọ nọ ike ajụ gị agwụgwọ m ọ gịnị dị mana bọda jọ gwa m na abọgaba Abuja n'ụtụtụ a gịnị mezi naanị gị sozi wee bata gotu mọmi ga-esipụwazi ọzọ ebe ọ na-aga gịnị mezi ị ga-akpọ ya jụọ ya ka ị ga-anọghị ya jụọ m sọ ajụjụ hụrụ na ị gaghị akpọ ya jụọ ya n'onwe gị anwụkwana anwụ ọzọ jụọ m ihe gbasara nne gị ihe nna gwa gị nye m fonu ya bụkwa m ya rio Chinasa. Chinasa, ọ gịnị? Kedu mgbe ị ga-abịa ịnọgide otu anyị kwụsị ịnọ? Gwanụ m bụ nne gị okwu ka m mara ife na-emenụ ka m gwakwa gị onwe ekwu ife ntị nụrụ asị na ochie ọbịa nwere ife anya fụ asị na ọ gbabazịla ọbala ife na-eme n'ụwa niile etegoli omebe emebe so nwere ife bụ ife ọfụ gwa m ife bụ ife amenụ gwa m na nna gị ịgwọrọ m na nna gị ịgwọsọ mụ a ka anyị mara ebe anyị ga-esi wee kwa nwaanyị nya bụ ukwu ụwa. Mama biko ọkwa agwagongo na onweghị ife na-ese ka isi feel na onwe ife na-ese onwere ife na-ese ka isi asị m na onwere ife na-enu itiche aka n'ike si na be di gị nata be nna gị onwere onye ịgwa ịgwọrọ nwoke ịgwọrọ nwaanyị onwere onye ọdụbụla ga ịkpabaghị gịrị dị gwom ọzibe nna m ya ma abịazi be nna gị mana ịnugonu di oke nwaanyị n'ụdị bụ na be di ọ bụrụ na be nne ya. Biko mama ezigbote ike gwụrụ m kịta nya ume adụghọkwu m biko hapụnụ m ka m nọ ilu onwe otu a sị na ọlụ kịta na-eche ife dọọlụ m kala m mma. Ekwensu ihe agbakwa aka wee pụ na be m ihe agbakwa aka pụ. Hapụ ekwensu aka na onwe ife ekwensu mere. Gini, umuri fogo, mari fogo. Hai, nka kali ya ude kwe. Okay. I'm going to find him. I got chosen. I get you real going with Gao. Come on, if a man. Okay, why in Cameroon? But I wouldn't afford. Can I buy a note? Why not? Yeah. Ada, ore kwenti gị na-akpọ. Mmanụ onye na-akpọ unu. Onye na-akpọ ike ịmalụ onye ọ. Ama m onye na-akpọ ma chọọ m ịza ya. Zani ya ka ịmalụ ife ọ na-akpọlụ gị. Achọghị m ịmalụ ife ọ na-akpọlụ m. Achọghị m ịza. Oh, biko pikizie nnukwu ọla na.
Gịnị bụ ife a? Oo. Zara onye na-akpọ ike. Ụgbọ ifonu m na-akụ. Achọghị m ịza ya. Ịkpọ m zakọ Biko nne, nwere na-akpọ na fon. Mgbe na-akpọ n'ekwentị. Manụ onye na-akpọ gị sani ya nụ. Ọ bụrụ ọ chọrọ. Hapụrụ m fonu. Ọ dịkwa ka ọ dị ya na-akpọ. Di ya? Hapụrụ m fonu na-eri nke ọgụ m na-akpọ ya. hapụrụ m fonu m. Ọgbọ na papa kpọrọ ka ị na-aza ya. Hapụ m biko. Mechie ọnụ ka ile gị na-agbakọ ụkwa na-agba pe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 p
This is getting out of hand. Rapia. This is getting out of hand. Rapu Chinasa. No, on a vivo nacho. They can banuno. Rapu Chinasa. Hey, a vivi nacho. No. Waduna. Oya Padmona Itata. Kenke ugolu di okechi de fa biko. Ekwenti na akono wo mu anwe. Ọkụ agwa na grrrr nigga ha si nupụta nnọkọ nke ha na-ering. Ka m bịa gbanye onye ahụ phone ka kwazi onye yenye m nsogbu ebe a. Mgbe a ga-enyego nya si bịa gbanye m nsogbu. Mmadụ anya nọ ụlọ onye izu ụlọ onye. Gịnị mezi? Nwanyị ọma, ọkụ iji ekwentị m kpọọ nne gị n'igwe na ka ọ saa gị. M na-akpọ ya weta ekwentị ya ma ọ naghị epik kọọ ya. O nwere ihe na-enye nne gị nsogbu. Nne gị dị mma, ịnụ? Gịnị mezi? Ihe mere na nne gị nwere ụmụ nsogbu o nwere n'ime ya ya na-alụgodo na o mesịa ọ ga-adị mma. Ọ na-enwe mgbe ụfọdụ na ndụ mmadụ ga-agabigasị ụmụ nsogbu dị etu a na-alụ ọgụ n'ime ọ bụrụ na o nwere ihe mebiri emebi ọ ga-adị mma ịnụ. Kedu ụdịrị ọgụ? Ya bụ ọgụ onye hapụ mgbe ịkata ahụ ị ga-aghọta ihe na-achọ ịkọwara gị. Ya bụ ọgụ bụ ọgụ ime mmụọ ọ bụrụ ọgụ a na-eji ike ma aka alụ onye na-agbagharị nwoke ma nwaanyị n'ime mana nkwa nna ekwe gị emechaa nwa mgbe nta ọ ga-adịkwa mma ịnụ. Onye nwa nne ọkwa gị ka fụkwara nna gị n'anya mgbe ị ga-eje ka ije hie ụra ịnụ nyezie m ekwentị m ka imechago. Obi, kekwana na-eme na ke nwanne nwoke Martin kwesịrị iso anyị bụ na ọ ka ga-anyefe gị n'aka onye ụkọchukwu. Mam, ha ka m ka na-akpọ. Akpọrọ m ya n'ụtụtụ ụnyaahụ sị na ha apụtawago ha abịawago Abuja. Ha ekwesịghị iru Abuja ha ugbu a. Adanụ m akpọ nwunye nke na-aza m. Ike agwụla m amaghịzi ihe m na-eme eme. Mba, gee ntị. Taa bụ ụbọchị nke gị. Ihe ọbụla bụ ihe mgbanwere anya bụ ihe ga-eme gị isi aga ndụ gị n'ụlọ achọrọ m ya.
ị na ihe na-agwa gị taa ụbọchị aṅụrị ikwesị dị na-enwe aṅụrị na nke taa ụbọchị nke gị gee m ntị nne m ọ bụrụ na ha anaghị abịa ka anyị chọọ onye ọzọ ga-enye gị gị n'aka onye ụkọchukwu ọ bụla ihe dị mkpa n'ime ihe anyị na-achọ onye gị akpụrụ gị nyefe onye ụkọchukwu ọ ihe anyị na-achọ Ekwela na o nwere ihe mere nwanne m nwoke. gee m ntị Onwe ihe mere nwanne m nwoke. obi m gee ntị lee m anya kemgbe na ahụrụ gị n'anya ikweta hapụga nwanne gị nwoke ka anyị gaa n'ụlọ ụka anyị mechaa mmemme anyị mechaa akwụrụ na mgbamakwụkwọ anyị taa anyị agba akwụkwọ anyị gbachaa anya anatazi amarazi menwe ihe mere ha ịnụgo Ekwela na o nwere ihe mere ha. Onwe ihe mere ama eyi isikwa ihe ihe isi gịnị ịmakwa ego na ngoro ya anyị na-eyi isi kpachapụ onwe gị anya ahụ ndo na m na-etikpọrọ gị mana keke ya esi na n'ihe eyipụ ihe anyị yirigo taa ụbọchị aṅụrị anyị mgbamakwụkwọ anaghị eme ya ugboro abụọ ọwa ofu ugboro ka a na-eme ya taa ụbọchị anyị ekwele ka ihe ọbụla mebiere anyị obi m ọtọ m lene m anya ngwa mụọra m amụ ihe na-awọchi onwe ọchị lee m anya n'anya chia m ọchị anwụka gị n'anya ịmaka enweghị nwaanyị dịka gị n'elu ụwa ngwa nye m ekwentị gị ọ ma ikwere na m hụrụ gị n'anya binie Uncle Joe. Pa mere m gate. Usi aga m emenwu ya. Nke a mmiri gịnị? Nna gị nyere m iwu si m emenara gị ụzọ. Kụba anyị dadị nkeji wee kwuo ụdịrị ya. Ọ sịrị ruo mgbe ị kwetere na-acha azụ n'ụlọ akwụkwọ. Biko Uncle Joe, achọrọ m ka ị nyere m aka. Ya. Ama m ihe n'isiri mma m na papa m. Mma m nọrọ n'ụlọ. Ada ama m na mma m nnukwu amara ihe na-aga m. Ọnọdụ a kedu ihe ịchọ ka m mee? Achọrọ m ịga na village ka m gaa fụ mma m nnukwu. Sọsọ ya bụ ego enyere m aka. Mpa m agwarịgo m ebe mma m ga. And mma m ọ narị pikizikwa kol ya. Ị chọrọ ije village? Ee ya. Lucy biko. Ịmụdị mmadụ nna gị bụ? Ama m. Biko achọghị m nsogbu ya ọzọ. Biko. Kwe m nkwa na ị ga-anata n'oge. Ekwe m nkwa mma bata osisi. Kwe m nkwa na ị ga-anata n'oge. Ekwe m nkwa mma bata. Chetakwa ihe m kwuru. Batakwa n'oge. Batakwa n'oge. Lucy! Onye? Lucy! Hey! Lucy. Uncle Chibuike. Ị na-arụ n'ezumike? Ee ya. Obi ga-atọ mmanụ ka ụtọ n'ọfụ gị. Ebe ka ọ nọ? Ọ nọ n'azụ ụlọ. Ka je kudo ya. Mama! Mma! Mama! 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 Onye na-ekwu m. Ọmụ! Mama! Nwa m ihe adagbukwe m. Kedu onye mụ na ya na-ekwu? Mama, ịmazị ọnụ m, ọmụ a Lucy. Lucy nwa m. Nnọọ. Gbaghara m, ana m afụrọchazi ụzọ ọfụma. Kee ka ị mere? Mama, adịrọ m mma o. Na ịdịra mma. Kedu ife ọ bụzi? Ngwe nọla ana. Chibuike butere m oche ka Lucy welu nọla ana. Kedu na ụdị akụkọ bụkwa nka?
Ihe ga-eme na nne gị ga-anọkọta nnọọ wee tụrapụ ma ụmụazị bum na be nne ya. Ọ mara na onwe ka nwaanyị ga-anọ ruo na be di ị na be nne ya afịasị arụ. Ihe gbakwa m ya rio. Onye gwa m na mma m ga-apụ be di ma so ya na-asị. Ọ na bụ gịnị dị? Ebe ọ nọba kịta ọ nọ n'ime obodo eme gịnị? Gịnị ka ọ nọ n'ime obodo eme? Ebe agadi nwaanyị na ka m ama nke o si afịa marụ na vileji anọ. Ọ bụ nyanwa na onwe ya ka o si dị aka ọ ga-anọnwụ n'ime obodo. Jụkwa m ụmụazị ahụ na ya ebu n'okwu m. Ngwa kpọrọ m ya n'ekwentị gị. Mama, ana m akpọ ya ma ọ narazi ekwentị ya. Na ị na-akpọ ya, nne gị a na-azara ekwentị ya. Kedu ihe eme na mme gị kwuru? Ngwa anyị meji nke m ga-ekpe ya maka ama na ọfụ ha n'akara m ọ ya zara ebe na o nwere n'ife na-esere m ya. Chibuike! Bịa. Mama. Jee wetere m ekwentị m. Jee ọsọ. Kedu n'ụdị akụkọ bụ ife nke a? Ọ gịnị ka nwa m nwoke mere nwunye nke o eji wee tụrapụ m ụmụazị wee gbana? Masị na nwunye ọ naghị egbu nkwe m. Ụmụakwa m ụdị nke nye Lucy, kpọrọ m nne gị. Kpọrọ m ya. Amara m ụdị nke bụ nke a. Mama, ọ na-aza akara ya. Kwa ngwa gị. Ọ na-azakwu ma nke m nwa. Ọ bụza na ụdị gịnị? Ihe nwa nwoke ma nwunye nke na nwunye a na-aza azụkwu onwe ibe na-esere mụ na ya. Ngwa gbaa onye ọzọ. Ịkpọ onye ọ na-azara ịkpọkwasị ya na-akpụ ya gaa ya n'ọza. Ọ ga-azarịrị aka. Ọ ga-azarịrị ya. Na nwere ife na-esere mụ na ya. Martins. Yes, Mama. Kedu ebe onye be gị nọ? Ma nke na-ajụzi m etu a, Lucy ọgbọ gị. Kedu ụbọchị nke a bidoro? Nke na mụ nwa bụ nne gị jụọ gị ajụjụ. I were ajụjụ wee zaa m ya. Kedu ụbọchị o bidoro? Gbọọ Martins. Mama m ebe ọ nọ. Obi ji akara ya kpọọ ya na kụjiri aka kọwara gị ebe ọ nọ. Negide ife ị na-ekwu. Mba, nekene nnọọ ife ị na-ekwu. Na ị mara ebe onye be gị nọ. Nwaanyị gị na-abiga 10 one. Nwaanyị mụtara gị ụmụazị. Ka ị na-amara ebe ọ nọ. Maka ọ nọkọta jiri aka pụọ ọnụ. Nne m aka ngwa. O nwero mgbe nwaanyị na-anụ ya eji nọkọta nnọọ kwakọrọ pụọ. Ọ gị chụpụrụ ya. Ama nwunye m, ọ gị chụpụrụ ya. Ma chụpụrụ m ya, onwe mgbe ndị si ya si be m pụọ. Ọ bụrụ na ọ bụrụ gị chụpụrụ ya, ị maa na ịma ebe ma o ji wee pụọ. Ibe menụ bụ na m akpọrọ gị ebe a ka m jụba gị ibe na-esere gị na nwunye gị. Mba, di na nwunye ya ga-anọkọta ese okwu, esekwe n'okwu, edozi ozugbo. N'ihe m na-akpọrọ gị bụ na ana m etiri gị ọ bụrụ iwu. Ọ nne gị ka mbụ. Ana m enye gị iwu. Jee kpọnata nwunye gị ebe ọbụla ọnụ na jee kpọnata ya, kpọbata ya na be gị bifo chiefo. Ị na-anụ ihe na-ekwu? Martins, ị na ha anụkwu ihe na-ekwu? Ekwentị nwanne m na nwoke nwunye ya na-akpa aka. Anọkpọ kemgbe onye nke na-aza. Chụrụ ya ọkwa na onwe ihe mere abịbụ. Gịnị? Amaghị na-enyere onwe gị nsogbu. Demons enwe ihe mere ha.
na-enwe ihe mere ha ndị ezinụlọ na-akara akpọọla gị ka njọ gị enwe onye si n'ezinụlọ mkpụrụ na gịnị gwa m otu ha ga-esiru m ebe ịgbanyụ foonu m kemgbe tata. Hello? Nwanne m nwoke. Ama m n'iche na m anwụgo. Hey, kene dịrị Chukwu na onwe ihe mere go. Hey. Ahụzi m gị na nwunye gị. A na-akpọgidego m onwe onye nke na-aza m. Anyị nwere obere nsogbu ndị abalị dị egwu n'ụzọ mgbe anyị na-abịa. Ndị oshi. Mana nwere abịakwara mekwa ka ha si emetụtara ụmụ ihe mmadụ ji gasị jebere ọnwa nwa ya ha metụrụ aka. Ekele dịrị Chukwu. Nwunye gị kwanụ ama m na ọ dị mma. Ọ ga-adị mma. Ọ na ebe ha chọrọ ikwuru ya? Mba, kpọọ ya na fon ya ma emechaa. Ama m na mgbe ahụ ị nwere ike ịnweta ya gị na ya ga-ekwu ino. Nsogbu adị. Ya gba m akwụkwọ ka e gosiri gị ọkwa gara ọfụma. Mana o wutere n'ebe ahụ. O nwere ka ọ dị aghọtara m. Afụwa ịmụ onye odogo unu. Mgbe ọbụla mụ na gị hụhara ama eme gị ime karịa nke onye ọbụla mere isi ahụ. Ịnụ ịmụ ihe m nwere ike ime. Odogwu ka m bụ. Nsogbu adị, ama m nwanne m nwoke pụrụ ime. Kenere m ezinụlọ gị. Ọ ga-anọ mana di gị kwa ledokwara m ya anya. Mgbe ọbụla kpọghara gị na-enye ihe ọfụma, mgbe ọbụla kpọrọ gị zaa ya oku. Ịnụ ngwa jisie ike. Ka chi foo. Akwa m gwara gị na ndị oshi zuru ha n'ụzọ. Ndị oshi? Akwa m gwara gị. Obi m enweghị mere ya. Jesu Kristi. Obi arụbụghị anụ akwa. Ihe yi isi n'enye ya. Ihe mana taa ọ bụcha ya. Ihe yi isi ya ka nweta ndị ọnwa. Kekwana nke bụzi nke a biko. Kekwana ihe tinye gị n'ụdị ma lebere ihe na-eme anya. Anụ m n'iribe ha n'ike mgbe ụtụtụ ọ maka gịnị? Gosi ga-esiwere nne ebe na-afụrụ m ọmịma ebe kidosiri m. Eche ma mụ na gị okpebigo ihe mbụ. O nweghị ya kpara. Aghọtakwara m ka o si arụ gị n'obi, ka o si wute gị. Mana n'ezie n'ezi uche m gwara m na nne gị dị mma ebe ọ bụla ọ nọ. Sọnsọ ihe mere kịta bụ na nne gị na-alụ agha ime obi. Anya obi ahụ ya ka chọrọ ịma. Anya ahụ ga-abụ ezigbote anya mere mama na-arịpụ ikike ọmụ maka ọnụ mmanụ ụkwụ. Gịnị bụ anya nke obi ahụ? Agha obi miri emi, ọ dị omimi, si ike nke ọkwana maka ihe na ya bụ agha obi abụrụ agha ụmụazị. Ọ bụrụ ihe ụmụazị na-agabiga, ọ ndị okenye na-agabiga. Onwe ka m esi kọwara gị iwere ghọta. Mana alụ m na-atụnye gị nwere iwetu obi na nwa mgbe nta mgbe katatụ ahụ ị ga-aghọta ihe bụ agha obi ya. Ya biko jewe jee rie nne, imecha ọ ga-adịkwa mma. O biko achọghị m iri nri. Biko si ahụ. Asị m achọghị m iri nri.
Nekiri ihe na-emesi eche ma nsọ gị kwado na ndị ọrụ ka m buga n'ụlọ akwụkwọ. Onwe ebe na-aga. Maka gịnị? Maka na mma m na-efu efu. Onye gwara gị na ọ na-efu efu? Ama m na ọ na-efu efu. Kemgbe m gbatara n'ụlọ a fụbeghị m ọmị m. Ana ọ bụ na ịgwa mbe mọmị m gaba. Mma gaa na skuulu nwanne m nwoke. Gaa kọsara ya ihe na-aga n'ụlọ a. Ana anyị ga-anọ n'ụlọ a, onwe ebe anyị ga-aga. Anyị ma aga akwụkwọ. Oge ahụ ịkpọtaziri anyị mọmị anyị. Amaghị m ebe nne gị gawa, onwekwanụ mgbe nje si apụọ n'ụlọ. Ime ebe ọ nọ, ime ebe ọ gaba, gwa m, achọrọ m ịma. Ka m gwa gị eziokwu, ana m agbasi mbọ ike ka m were n'ụlọ ka ahụ doo ụlọ ọfụma, ka ọ na-eri ihe sọrọ ụnụ mee ihe ọbụla sọrọ ụnụ, mana ọ bụghị ya ga-enye gị ikike ị na-akwagharị m ka esi chọọ. Odogwu ka m bụ, aga m ekwu maka ihe ị na-ekwu jee mee ihe m na-achọghị ime. Ihe m kwuru ka m na-emetụ ahụ ka ọ dị. Isi na ị gaghị eje akwụkwọ, nsogbu adị. Ị nọ n'ụlọ kwa ị nwere ihe ị ga-eje nọ ịnọ nwa ya ịgba ụtụ gbara onwe gị. Nwa na onwe m ejewela m ọrụ ka ọ dị. Nwa m nwoke. Papa. Asị m ka m kpọọ maka na ọngụ bụ ya ọ ga-abụ ụdị ihe dịta dakwute anyị. Anyị ebekuo. Nwanne gị nwaanyị natara kamgbe nke ya. Mana nwobi ihe a na-emebi ma mma ndị gị ihe mere n'ike anyị nwere ife gwara agwa anyị wee ruo kịta. Ọ ga-awụ na ọ bịara na ịbịa leta unu. Ọ bụrụ na ihe ọjọọ mmadụ ịbịa be nna ya. N'ọnọ katalbịa ka ọfụ anyị ka etubu n'ọnọ katalbịa ka ọfụ anyị o jiri akwa o jiri akpa o buru moto o nwere ife o ji gbala aka bịa ka ọfụ m na nna ya a na-eme nke eme mụnwa bụ nne ya wee wepụta ọnụ jụọ onye si Chinasa kedu ibe m iji nata kedu kwunu mgbe ị na-ana ọ sị na ya ka marụ ya na edere mgbe ọ ya ana n'akwụkwọ na ya ka marụ nke a pụtakwana gịnị ọmụ ya asị ọ bụrụ m ka ị na-ajụ nke Okechukwu o nwere ife m na-eche eji m anya oke eji afọ ife wee na-ekiri ya bụ ife ana m achọta ya na di ewuriri okwu ọ dị ka na-eso okwu ọ dị ka okwu adị naanị maka na ya bụ nwoke bụ Martin kpọkọtara n'abalị ya wee chifu kpọkọta ya okwere ọzọ anya bụ fon o nwere ife m na nne gị na-emefọrọ ka okwu megide ka ọzọ adị mbọ niile anyị gbalụ na n'iyi. Papa nsogbu adịrọ ka njefu ya ka m na-akwụ nwanne m nwaanyị ka ọ ihe ọbụla wụ nsogbu m ga-achọpụta ya ka m gafe ya kịta nsogbu adịrọ nwere ike mepee ọnụ gwa nwanne ya nwoke nke bụ eziokwu nwanne ka ọ bụ enwere ike o mepee ọnụ ya. Chinasa ọkwa ịma na ọsọ mụ na gị ka ndị be anyị were izoro ndị ọzọ ihe ịma nzoro m ihe gwa m eziokwu ka ihe mere. Okechukwu ndụmọdụ m nwere mma adọgọ kịta awọ gị chefuo maka m ịnachi ya na n'ihu ụlọ kịta ịbanye moto gị jebe Ọnịcha jeje fesie biznes gị chefuo maka ife gbasatara m ka m chewe ife dọọlụ m ka m bulu nyanwa ibu ka ọ na-anyị m. Chinasa na-egodo ihe na-ekwu na m hapụ gị ka i buru ibu dọọrọ gị gị ma na ọ ga-ebute ịkọcha ọnụ na ihe ihere na ezinụlọ anyị gị ka m ga-esi hapụ gị ka i buru ibu dọọrọ gị. Biko gwa m eziokwu ịma na m bụ nwanne gị nwoke biko ka ihe mere igburu mmadụ ka a mara ka a ga-esi wee gawa gị ka ị ga-adị na-eji onye ọzọ. Gwa m eziokwu abụ nwanne gị nwoke gwa m ihe mere. Okechukwu biko ọsọ gị jụwa m ife ọbụla eche eju m ịjụwa anya taa ruo mgbe ebighị ebi onweghị ife ya jupụta n'ọnụ m onweghị ife mma m mepe ọnụ m otu agwa gị ọ ka gị mma na ịhapụrụ m aka ka m nọ elu onwe m agwago ngo ka hapụ m aka ka m buli ibu dị ụlọ m. Afọ m na obi esigo gị ike mana ka m gwa gị ị ga-anachi ya maka na nwaanyị nọ na di ada nọbe nna ya
Ini na-agwa gị ebe a ube nna m nachi ebe di. Mụ nachi ya be di m. N'ihi achụpụ m. Echefuona m. Dịka ụlọ gị dị efe a. Ọ beghị ka m nọ n'ọhọzi be nna m. Bịa chụpụ nka mfụ. Bịa chụpụ nka mfụ. Chinasa, m ga-ebu gị n'isi. Buru gị bu na be di gị. Ihe ebu m n'isi. M ga-ebu gị bu na be. Nụ Mr. Ibu. Bịa na-ebu m ka mfụ. Bulldozer. Bịa bulu m ka mfụ. Negolu ka o si aha ika ife ume adịghọ n'afọ ibu ibu m. Ihe ọma mmepe n'ụlọ a. Baba, chekwa ịgba ya o. Mma nwekwe ya n'ụlọ a, chekwa njekwa ya kịta. Amakwa m ihe ọ na-akọ okwu. Amakwa m ọkwụrụ ya agwa m ihe ajụkete m ya ihe ọwụ na ntị ọkwụrụ agwa m. Baba, ịba ihe na-eme na kịta. Ị ga-aje siti ka nje fọ ọgọ m nwoke. Ka mmadụ ihe ọwụ na problem, ihe ọwụ na nsogbu ka mmadụ ka ọgwa m. Ọ gwara na ihe ọwụ nsogbu, ọwụ na ọ ya wa. Mbịa buru ya n'isi, buru ya. Achọkwa m ịma chekwa njekwa ya o. Nje ya kwụsịrị. Mana ime gị sọrọ. Maka ije sọrọ, ọ bụrụ ije ofe. Maka gị na mmadụ soro udo ahịa dịka ije oke ya. Amaghị m ife m ga-eme. Mgbede kpọ Azụbụike nwanne m nwoke ka o soro je ya dị nje. Mba, nna anyị kwuru taa. Eduta na onye esiti n'ibe a. Ejegodo si ya. Azụbụike bụ nwanne m nwoke. Amalụ m mana nye anyị amalụ m. Azụbụike amakwana onye ezikọ. Papa cheregodi. Ihe mmadụ ekwu eziokwu. Ka anyị hapụgodo Azụbụike. Ka njegodi. Ka mmadụ ihe wu nsogbu. Mmatazi ihe wu nsogbu. Anyị amazịrị ndị anyị ga-agwa wụrụ ịgwa ụmụnna agwa ụmụ. Mana kịta ka anyị magodo ka anyị si weje ya. Babiko, achọrọ m ka anyị gawa kịta. Ọ bụrụ eso m ga-eje. Hai! Eso m ga-eje so ha meji ija. Chinasa. Kwado ka anyị gawa. Chinasa ụkpara ntị ike na-anụkwu ihe n'afọ nnụnụ. Chinasa. Ka ọ dịba. Nwa m nwaanyị ka e dịkwa. Abịa maka ngwụcha izu ụka. Ebe maka ndị na-akwụ. Eziokwu. Bụzi nwa m. Dịkwa nke ibe. Adị mma. Nna gị ọnụ? Ee, ọ nọ ya. Gwala ya n'ụwa. Oke papa. Daddy. Okay. Oh, this can bog. Nda wole nde. Brother, okay, ya na grandpa, a na-eche gị, ya sị bịa. Sị ha na m achọghị ịhụ onye ọbụla. Daddy. Ọ gịnị? Daddy, biko ekwuzina ife a. Ịma na-ese ebetara aka bụ ebe esi na village. Daddy, biko bịa ka anyị gaa. Sị gị na m achọghị ịhụ onye ọbụla. Daddy, biko na-ekwuzina ife a bịa ka anyị gaa. Biko zie. Daddy, biko zie. Ya mritu ha n'ala kịta obi adịghị m ọkwa ya. Ee. Thank you. Okechukwu, ahịakwanụ? Ahịa na-agakwa ọfụma. None. Ekaite. Yes, Oka. We have visitors. Find out what they need. Okay, Oka. Now, what I go bring phone? It's okay. Never mind. Don't mind. Meanwhile, thank you. Okay. There was Emeka. There, Morgan. No. And the boy is in awọ
anaghị agba ọsọ efe na nkịtị. Ọ bụ na onweghị ihe na-achụ ya, ịma na nwere ihe ọ na-achọ. O wee bụrụ ọgọ m. Nwa m nwaanyị bụ nwunye gị nọkọtara nnọọ jee ihe nya nke anata n'ụdị ọ naghị esi anata na mbụ, n'ụdị na-edoghị m anya odokwu nne anya. Nwesị na ọdụ mma wee zi nwa nwoke o wee nata, asị ka anyị bịakwute gị ka a mara ihe na-ese. Ọgọ m nọ eziokwu iji ụnụ aghọtara m ya, maka ihe m jesi na m aghọta ya bụ iji ụnụ wụ na isi na nwa gị nwaanyị nọ be gị ahụ ka i siri mmatụ gawa njem niile ahụ were bịa ruo n'obodo ka ị bịa jụọ m ihe kpatara nwa gị nwaanyị ji lọta. Eche m na ihe ike emewo ịjụ nwa gị nwaanyị gịnị mere o jiri lọta ịbịa ịjụ m, ọ na-amakazi etu a. Ọgọ, ihe mere bụ na anyị jụrụ ya mana ọ chere ọgọ, ọ bụ eziokwu na nwa eriwe dịka ezigbo ọgọ were dịka nwa nke m mụrụ n'afọ maka etu isi emere m kamgbe ị bịara ọgọ na be m. Mana achọrọ m ka ị ghọta na abụ m onye iberibe nke bụ na ndara iberibe oruruo na m enweghị ike ịjụ m nwaanyị ihe kpata ji hapụ be di ya nata. Ajụrụ m ya, onye gwara agwa m. Nne bụ nwunye m jụkwuru ya, o kweghị ekwu okwu, wee zie ozi nwanne ya nwoke nke ọ tọrọ bụ Okechukwu si n'ebe a na ebe ọ nọ nata, jụkwuo ya onweghị o kwere ekwu. Wezi mba na nwere ka ọ dịzi na okenye dị ka m ịkwụsị ịlọ n'ụlọ iwu amụọ n'ọgbịrị na anyị ka anyị bịakwutezi ya ịbịakwute elu n'ọnwa nke ọgọ ka ịgwa ihe na-ese gị na nwunye. Nwa gị nwaanyị ọ n'ọnụ gị kịta ka m siri n'ụlọ n'ọbe gị etinyere m ozi achọghị m ya achụ ya bụ amasịkwa ụnụ laruo ụnụ ajụọ ya ọfụma gịnị na-achụ ya, gịnị kpatara o jiri pụọ. Bịa chere ka m jụọ Martin, ị na-achọ ịgwa m na ọ bụghị ngụwa dịghere na-akwute m n'ụlọ? Ọgọ m, dịka m si ikwu n'izizi gwa na nke Ekiti, ama m ihe na-achụ nwa gị nwaanyị, ama m ebe ọ nọ, ọ gwa m nọ n'ala be gị ka ọ nata. A na-asị ụnụ na-arụkwa ụnụ ajụọ ya ọfụma ka o si na dị tupu ụnụ abịa. Ihe m na-eme n'elu ka nkụ a na-eje ka ndị mechapụ ya. Ụnụ nọchakwa ihe a be gị, ịnọchakwa gị osisi ụnụ, ị gaghị na ama m na-eme ozu isi bịa ka ọ dị na ọkwa ihe okwu maka nnaru Chinasa ga-akọwa owu ya. Ọ ga-agwa ihe na-eme, ọ na ọkwara ihe na-eme mụ na ya ga-achụpụ ya. Ihe jigwekwuru ya ka ya fiti ọnụ mụ na ya ga-achụpụkwu ya o. Ekwuchegokwa m. Kedu ihe m ga-akpọ ihe nke a? Ogene dị ya. Oke si na nke onye gburu ya Ghana na ọ bụ ya gbara ya n'ala. Ọnwa m nwaanyị mere ife niile. Hey! Njọ adịghị. Njọ adịghị. Ọ ka na mgbe ha jụọ nwa ha nwaanyị jiri aka ya kọrọ ha. Ahụgịrị anya nke ukwuu, ahụgịrị anya ọfụma.
ikwerigwa m ime gị na mama jiri isi okwu jụ ha. Nwa nwaanyị, ama akụkwara na gị. Mana ọnwa mgbe nta mgbe ọ ga-awụ nkọrọ gị were ghọta ya ọfụma. Ọ na-awụ bekete nụ. Wetuoro m obi aga m akọrọ gị nụ. Kwan. Martins, Martech Venture Nigeria Limited. Onye na-ama gị n'obodo a. Mmadụ niile ma gị n'obodo a. Chukwu. I like it come afọ ọnụ gị. Ọ makazi. Deme. Oke mara mma. Akpa ya jukwara eju. Ịma ihe m ga-eme kịta. Achọrọ m ịga akwụ ego room. Ka mara gị na-akọ nọ ka nhazi. Ịma na room ha na-ama mma. Agwọrịla. Mara gị na-abụ ga-anọkọ. Ọ ihe m na-eme. Mana kedu mma? Agwọrịla. Asị m gị weta ego. Mma eji ego m gaa kwụọ ụgwọ hazie ego ọfụma. Ịma ka esi eme ya. Che. Na-abịa kịta. Ịnụgo? Martin.